Arizona. Why are you disgracing me by making yourself a madman? Dad, I'm only homosexual. I'm not mad. Homosexual! You're bringing shame to the family and you know I'm a governor. I'm not ashamed that this is who I am. You are disgraced! Oh my God. Oh my God. Shame unto you, oh, power belong to Jesus. Shame unto you, oh, power belong to Jesus. Cause we not grab your shame unto you, oh, power belong to Jesus. That's so we can shame unto you, oh, power belong to Jesus. Shake kukumi, shame unto you, oh, power belong to Jesus. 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 Governor Soludo, shame unto you, all power belong to Jesus. Itamba, shame unto you, all power belong to Jesus. Ina Mamokri, shame unto you, all power belong to Jesus. Sefumahi, shame unto you, all power belong to Jesus. Tilo Malaye, shame unto you, all power belong to Jesus. Shame unto you, all power belong to Jesus. Anyị afụchagono ndị ifele ga na-adịrị, ndị shem ga na-adịrị n'obodo Naijiria. Ewee sio ka mgbatukwu obere asịrị, ewee sio na ihe mere ọzọ nwa anyị nwoke ji wee pụta wee gụọ ụdị egwu a kịta. Ewee si na o nwere ego ọ yọrọ nna ya wee jụ. Nna ya wee sị ka m esi nye gị ego ebe ị na-edisgrace m na social media, ebe ị na-emechu m ifele, ịmakwa na m bụ gọvanọ, gọvanọ ka nwa ya ga-apụta na social media na-agbagharị ọtọ. O wee sị nna m isi na ịmanye m ego, nna m isi na ịmanye m ego. Oke, tie aka chere, ị ga-afụzi nke bụ disgrace. Unu afọ na ọchịzi ọkụ wee pụta nke ikpeazụ a na ọchịzi ọkụ. Asịrị ya mgbakwara ebe a bụkwa allegedly ọ ihe asị anyị na-ekwuzi kịta. Unu amakwa na ọzọ nwa anyị nwoke amachasị. Unu afụgo ebe ọ nọ na-ekwu okwu, unu afụgie hapụchakwa na ihe ọ na-eme na social media. Ọ makwa ihe ọ na-eme. Ka m hapụ unu ka unu gee interview emerie mgbe ọ gbachara egwu ọ gbara. Shame unto you, all power belong to Jesus. Soludo, shame unto you. Geenụ ntị ka unu fụ interview emerie na London. Why do you think Nigerians, some Nigerians, why do you think they don't like you? Hate comments in your comment section and all of that. I think it just kind of comes with it. Anybody who's very visible and is confident, you're going to get hate, you know? I'm not going to apologize for them not liking me. I'm going to keep being myself. I don't do this to be liked by everyone because I have a pretty strong sense of myself and I'm not willing to apologize for that. So I'm not going to stop doing anything just because someone doesn't like me. Like there's billions of people in the planet and we're all different in many ways. So I will find my people. Then why do you come out from the cemetery? Anytime you make videos, do you actually live around the cemetery? Do you clear the air? Because everyone thinks you come out from a burial ground. Like, okay, I did one video and a photo shoot. It wasn't in the burial ground. Not just one, Ozona. No. That was in my friend's backyard. Actually, there's a cemetery though. It's not a cemetery. It's a backyard. It's someone's house. I saw those comments it's all perspective, you know. So from their point of reference, it probably looks like a cemetery because there's like two gates. Right. It kind of has that aesthetic. I can see why they would think that, but it's not a cemetery. It's my friend's back garden. Yeah. Okay. What inspires your outfits? A lot of things inspire I just gravitate to certain silhouettes and styles, and I don't know, just certain things speak to me, and I put them on and you see them. So. I can see your bag. Let's see your bag. Like, what exactly pushes you to like vintagey kind of bags? Well, this one is vintage. This is vintage Balenciaga. Because I like the bag. It speaks to me. It has a vibe about it that resonates with me, and so I buy it. I could buy any bag, but I just like what I like. I don't know. I can't explain it. Are you in a relationship? I don't know that I can say anything about that. Right? Is it a yes or no? Are you in a relationship? Let's say no for the record. I don't want to break any hearts, so no. Shopping and spending the cash. There is no mercy for money. Makawai, Ojitikashi.
anyị ụmụnne m unu egechago n'interview nwaada mere na London. Ị ga-asị na ọ maghị ihe ọ ga-eme? Ọ machasị ihe ọ na-eme. Ihe a bụ ihe ọ chọrọ. Ọ sị na ihe ọ chọrọ. Ịfụrụ ya n'anya o, ịfụghị ya n'anya o, nne ya ajụrụ ya, ọ chọghị ịma. Matakwa na ọ na-arụ ọrụ na London. Ọkwa chef ka unu fụrụ ihe a. O jechaa ọrụ nata, ọ bịa mee create ara content. Yes, nna agaba n'ihu content ị na-eme anyị fụrụ ya n'anya, na-aga n'ihu na ọtụtụ ndị mmadụ alaikịwa gị ihe ị na-eme. Ọkachasị kemgbe anyị gụrụ egwu Nneke ga-abụ ọnụ ma tinyekwuo nna gị, ndị mmadụ abịazie mara nwa amakwa n'ihe ọ na-eme, nwa ama ihe ọ na-eme. Interview anyị mezi kpochakọrọ ihe niile. Nna biko gaba n'ihu igekwa na onye ọbụla ọnụ. Ọtụtụ ndị mmadụ efugo kịta kọmentị a na-abịazi n'ihu n'azụ na-asị gị gaba n'ihu, hapụ nọ ndị amaghị ndị old school, ndị amaghị ihe a na-akọ bụ ndị ga-apụta sị kedu ihe nwa Soludo na-eme, kedu ihe nwa gọvanọ na-eme. Gbachi ha nkịtị my dear, gbachi ha nkịtị, gaba n'ihu. Biko na ụmụnne m, ọka ebe a ka m bịa na njedebe ihe onyonyo a. Kedu ihe iche na ụmụnne m, unu echezọkwana ịlaiki vidiyo, ishiakwa, ịsọbskraịbụ m. Na ụmụnne m, ngwajisie n'ike ka ọ dị.